nne akagharịta oboyorite n'ime ya mmọnwụ ihe anyị chukwu asị iko bịa lelee mụ na akụgharịte na kanụ na gburugburu ndị ọcha mmọnwụ ka ibe ya ogo na mmọnwụ akụgharịte ma oyorite n'ime mmọnwụ rọra jide ebube ọkwa zuru ezu na-eme ihe anyị chukwu okoro ukwu na-akọwa ihe anyị chukwu okoro ukwu nkọwa ihe anyị chukwu nwasị iko mgbe ile ọbịa sị ka bịa lelee na akụgharịte bụ onye rite n'ime ya nọkwa na mmọnwụ ihe anyị chukwu mbụbụ ile obie onye ọka ikpe bịa lelee bịa jụrụ mmọnwụ ụtọ ihe na-atụ nwata ụjọ nwa amasị amasị ihe anyị chukwu ọkọ na-abụ obodo niile nọ n'ụwa niile ka ị na-aga n'otu ntabi anya ya ka mụ na gburugburu ji nọrọ na mmọnwụ awekwuo kọwa ndị otu nwuru ara ndị nwe mmọnwụ kọwa na-eri nnukwu arụsị dị ganga mmọnwụ si n'obi na-akụ ụlọ ọkụgharịte gonyere ite n'ime ya nọkwa na mmọnwụ anyị na-ekwu okwu na ihe anyị chukwu asị ka na ọ ga-adịrị gị mma ihe anyị chukwu ka ị gara egebe ị ga-aga tinye ọnwụ ịlama alama ị ga-aga tinye ọnwụ onye na-achị ya dị na maka ọ na-abara ndị iro mbụ ihe anyị chukwu mbụbụ ile obi onye na-atụghị na-atụ na nkịtị onye na-etughị na-etu n'ụkpọrọ maka anaghị ekere ofeke kpụrụkpụrụ onye chego n'ihe si n'azụ gbalaga onye chego n'azụ si na ihu gbalaga abịa n'aka ekpe si n'aka na ịgbalaga abịa n'aka na ichi n'aka ekpela maka mbụ maka enwe mbụ maka ibe ya ogo bịa lelee bịa jụrụ ntụrịke na-asa aja okwu ụlọ ọkụgharịte bụ onye rite n'ime ya mkpọnwụ anụnụ